ụmụnne m anyị ka na-ekwu maka stress. Mgbe sị na m ga-akọwa stress n'Igbo, ihe a bụ stress part 4 ya ka anyị nọ na ya. Eme mistake ebe part 3 wee na-asị lọkwa part 3. This one bụ part 4. Stress nke anyị ga-ekwu ya n'Igbo, mmadụ ezuo ike, mmadụ arụ bashịa gị. Ọ bụrụ na ahụ bashịa gị, ihe a na-akpọ ya bụ gịnị? Stress. Wee na-ajụ sị kedu ihe na-akpata bụ na iwọchị ya ị ga-ama na abịa na ndị adị enwe stress na obodo Naijiria. Ọkwa ndị Igbo ka a ga-ekwu n'ọhawa. Igbo adịghị enwe stress, Igbo adịghị enwe ezumike. Nyawo ndị Igbo kachacha enwe stress na ndụfa. Ọ gịnị bụ ihe kpatara o ji bụrụ ndị Igbo bụ ihe kacha enwe stress n'obodo anyị bụ Naijiria? Number 1 bụ anyị bụ ndị Igbo nwere oke ọchịchọ. Yes, Igbo nwere oke ọchịchọ. Ọnya na-akpata ya. Inwe obere ego, ị ga-asịkwa na ị chọrọ inwe nnukwu ego. Onye Igbo ọbụla, ma nwata pere mpe ma nke buru ebu, onye ọbụla chọrọ ego mbute. Ịfụ ha na ọnya na-eme abịa n'obodo kacha agha ego, ndị Igbo kacha agha ego. Bụrụ na ndị Igbo kacha ezu osi, mana ihe o ji dị ka a gasị na ndị Igbo kacha eburu ndị ori bụ maka na anyị nwa bụ na anyị na ka anyị si agha ego. Ọnya na-akpata onye ọbụla bịa na-ene anyị anya, ọ dịka ego ahụ anyị na-aghasịsị na anyị akpatara ya nke ọma. Yes, ndị Igbo kacha enwe ihe a na-akpọ enwe ezumike. Ma nwoke onye Igbo ma nwaanyị onye Igbo abịakwara n'obodo ndị Igbo niile, obodo kacha na-adọkasị onwe ha, na-adọkọ onwe ha karịchasịa n'obodo ndị Igbo niile bụ ndị Anambra steeti. Kedu ihe eji wee sị ka m bịa kwuo okwu a? Ihe nji wee kwuo ya sị ị ga-afụ onye Anambra, ọ gbakwa ofu biznes ka ọ ga-enwe. Sọọsọ ihe na-eme anyị ji praise ndị Anambra bụ na biznes a ha na-eme ya, ha na-aga n'iru. Onye Anambra onye ose ọ na-enwe ego. Onye Anambra o tikwasị ya osi oje mepe shop ebe ọzọ na-ere akwa, ọ na-enwe ego. Ọ na-echeki maka stress ọ ga-anọ ebe ahụ. O nwere ike nwee 20 branches, ọ dịrọkwa after. Onye Anambra dịrị after maka ahịa ya. Ihe ọ dị after wụ maka ego ahụ ọ na-akpọta, ma nwoke ma nwaanyị, and ọ na-agarụ ha. Asị m ka ibe ebe a sị m maka ịbụ onye Anambra, why this and that. Listen, ihe m na-ekwu ga-abara gị uru. Share anọ this post ka post a baa obodo niile. Enwere ndị ọzọ na-adọkasị onwe ha. Obodo ndị ọzọ ịbịagụba ndị Abịa, ịbịagụba ndị Imo, ha na-ekwokasị onwe ha, mana ha na-enweta ego dịka otu ha si ekwokọ onwe ha. Maka ihe ndị Anambra ji kasị arụ na-enweta ego bụ na Anambra na-enyere ibe ha aka. Ma ndị obodo a mkpọrọ dịka ma Imo ma Abịa bụ ha na-enyekere onwe ha aka. Ọ bụkwa na enwere ndị nọ ebe ahụ na-ada enyere onwe ha aka. Enwere ndị nọ ebe ahụ mana ha na-enyere onwe ha aka, mana majority ada enyere onwe ha aka ọfụma. So ọ na-eme, ọ bụrụ biznes ka ha na-eme, ọtachie na-eme ya bụ biznes, ọma na-aga n'ihu. Family gị adịrị elibrate ha hụ aka njọ. Stress na-egbu ndị be anyị kacha. Ndị be anyị ama m n'uru na-akpata ego na biznes. Stress ụmụ nwoke anyị na-anwụchasị. Ụmụ nwoke anyị iche na ebe a na-enwe ezumike bụ sọsọ ịga na baa, ebe ahụ nọrọ ebe a na-aṅụ mmanya, etinyesi anya nke etinye ya nke ọzọ, bifo ọ ga-anata yard ọṅụ tọọla afa odinaziara ana ohibe ụra. Otu akụmka anyị chọrọ ihe ị ga-eme ka ị wee ghara inwe stress. Wee sị ka ngwa ịbụrụ nwoke onye Igbo. Ndị ụmụ nwoke ndị Igbo na-anwụ ha, otu ha si anwụ ọ dị too much. Ịkpata ego may establish some things, handle all things n'aka, even your children. Ọ na-eme ụmụ nwoke ndị be anyị ha kachagodo nka, ha aka na-emekwa biznes, ha na-ekwedo ahapụrụ ya ụmụ ha. Ọ ya ka nsị ka m bịa kwuo taa. A na-akpọ afa gị na iso na ndị izi ndị nwere ego, na ị nwere ego too much. Nka nwoke obere oge nwoke agbabiri, ụmụ nwoke ndị be anyị adịghị eri the fruit of their labor, and ọ na-ewute anyị. O ruo mgbe a chọrọ ịnụ nwaanyị asị kedu papa, ọ bụrụ ọnkụ ga-abịa wee bịa nọdụ. Ọ dị mma. Ego na-atọ ụtọ, ego na-egbu egbu. Stress ọ bụrụ na ị nọ onwe gị anya, nri ụmụ nwoke ndị be anyị dị utoro a na-akpata ego mgbe ọbụla ha nọ ejiri ọgwụ ine ndị ugwu anya. Ndị ugwu ndị kachacha eji ọgwụ edina nwaanyị bụ ndị ugwu, mana dị utoro na ndị ugwu adịghị stress onwe ha. Mmadụ ole na-anwụ n'elu nwaanyị? Ọgwọ ndị be anyị na-anwụkwa n'elu nwaanyị. Ndị be anyị na-anwụ n'elu nwaanyị. Ụfọdụ arahụ nwụọ BP egbu onye a ọnwụọ n'elu nwaanyị ebe ọ na-aṅụ ọgwụ. Maka gịnị? Anya ndị be anyị amakere hụ